onye nnekọta ife ịma na maka Chidimma nwa m ka nji wee bịa ife gbasara Chidimma nwa m ọ dị m mkpara ime ife nji n'aka wee bịa bụ Chidimma nwa m achọrọ m ọ bụrụ na unu lesi ule achọrọ m ka ọ gba onye nke abụọ ma ọ bụ na nnu na ọ gbara onye nke ịtọ ma ọ bụ emekatasị na oburu ụlọ akwụkwọ n'isi ndị otu e wee pụtazi amụbịa m ife m chọrọ bụ ọ bụrụ na enesi ụlọ akwụkwọ a Chidimma nwa m ga-agba onye nke mbụ na mbụ o nwere onye ga-akwụ ya n'iru o nwezie ka o si jọba njọ nwezie ka o si sibe ike amaka ajọ ya bụrụ onye nke abụọ ịghọtara ife m na-ekwu otu a ka nsisi ka eme ya ka nsisi ka mbịa fọrọ esi na-ekwu mba amarụkwa gị n'ụdị ya ka esi bịa ka m gwa gị ọ bụrụ ndị nne na nna ka ọ dịrị ịbịa n'ụlọ akwụkwọ ebe nwa ha na-agụ akwụkwọ na-atụrụ ndị nkụzi aka etu ụmụazị esi wee ebe ha ya anọ ma ha lelecha ma ọ bụ ihe ha ya agbata mba nwa gị gụọ akwụkwọ ọfụma ume ọfụma ịghọta ọgwụ akwụkwọ ya ọfụma ọfụma onye si gị kwuo onye nnekọta ịghọtara ebe si wee na-abata ọ bịakwuzi dukwuzie m ka ịghọtara okwu onye gị na ya na-abọ na-ekwu ka njikere gị oche a ịka nọ dịka onye nlekọta ụlọ akwụkwọ ọ ka dị gị mma ọ dịrọkwa nke ọ dị gị mma oche anyị nọ dịka onye nlekọta n'ụlọ akwụkwọ a ọ ka balụ gị ulu ọ bụ na ọ balụ gị ulu chee echiche onye nkụzi nke a na-akpọ Chinwe na-agwa ya okwu ọ na-efe isi kpakam mana ọ mara na a na-enwe obodo enwe ọ bụrụkwuo ngewa ka ị na-achọ ka m chetalụ gị na-ego di m ka eji wee see uli niile dị n'ụlọ akwụkwọ ebe niile na-egoli ma ebe ị nọ ebe niile na-amacha sọ mma ka ọ ngalaba ebe ndị nkụzi ndị ọzọ na-anọkwa aka lụpụrụ ọfụ ọkwa na mba ofesi ka di m si wee zite ego na-adọgbunye n'ụlọ akwụkwọ a na-alụ ego di m na-ekwu okwu ya bụ ọ bụrụ na ife nkwulu adọrọ gị mma na ị chọrọkwa n'ime ka m si wee kwu nne o nwekwana ihe mụ na gị na ebe eme ka nje fụ onye bụ nya bụ onye nwe ụlọ akwụkwọ ọ dị ka ọ ka nwụta onye nwekwara mma anaghị egwu iwe onye nwere mma anaghị egwu iwe ka ezikọ si dịzi matụ achụzi ya mmụọ ka ezigbo ụlọ mma onye ka ji eme ụmụazị onye na-arọta mgbe nsogbu adịrọ na-enyebara ya anya ị kwesịrị ka ịma na ndị otu anyị ka unu ji eko maka ọrụ unu ka anyị ji unu na-eme na ahụ amazi m ebe nye ha na-ama mma a na-enwe obodo ụgwọ akwụkwọ n'oge a na-enwe obodo enwe ị na-aghọta ife na-ekwu maka na o nwere isi ka isi ifugo ya ka ifugo kịta ka ịkụbanyebegolo ọfụma n'ife nji maka ya wee bịa okwu ga-abanyebego otu a ka o si abụ nne emekọ ife mụ na ndị mmanya ghọtara ife m chọrọ ime ọ daba nsogbu adịrọ ife meli anụ bụ na ife a bụ akwụkwọ were akara ekwentị m ka ị zitere m akara ụgbọ ego gị ụlọ akụ gị ka nkwụbanyere gị ego ngwụnyere gị obere ka ị yọrịba nsogbu a na ịghọtago so nwanne m ife dịkwa m mkpa si na edokwa m Chidimma anya nwere nsogbu adịrọ mgbajisi m ike